Ekene m unu ndị ọma na-ekili ife nkili a. Ana m anabata unu na nkụzi vidiyo nke SMC. Na vidiyo nke taa, aga m akụziri unu otu unu ga-esi were BNB, USDT na BUSD wee gote Defi-Tiger. Ife mbụ ị ga-eme bụ na ị ga-abanye n'ime TrustWallet gị. Na vidiyo nke gara aga, akụziri m unu otu unu ga-esi wee gote Wikicat. Ọkwa usoro ahụ ka ị ga-esikwa wee gote Defi-Tiger. Ka anyị gaa n'ilu, ị ga-emetụ aka n'ebe edelu Add Token. Ị ga-afụ akara plus na mgbago aka ekpe na skrin ekwentị gị. Ị ga-emetụ ya aka. Ife ọzọ ị ga-eme bụ na ị ga-abanye n'ime nzukọ Telegram nke Defi-Tiger. Ide CA na edemede, ọ ga-ebupụtara gị adreesị kọntraktị nke Defi-Tiger. Ị ga-edepụta adreesị ahụ wee banyekwa n'ime TrustWallet gị, wee tinye n'ime TrustWallet gị. Itinye ọ ga-ebupụtara gị Defi-Tiger. Ị na-anya, ị ga-afụ na Defi-Tiger egosiwego na skrin ekwentị. Ife ọzọ ị ga-eme bụ na ị ga-egotezi Defi-Tiger site n'iji PancakeSwap maọbụ KuCoin wee gote. Ị ga-aga n'ebe edelu browser wee banye n'ime pancakeswap.finance. Ị banye, ọ ga-ebupụtara gị PancakeSwap. Tupu ibido azụmahịa na PancakeSwap, ị ga-ebu ụzọ jikọọ wallet gị na PancakeSwap a. Imechaa nke a, ị ga-aga na azụmahịa bụ trade na bekee. Ife ọzọ ị ga-eme bụ na ị ga-aga n'iru ka wee gote Defi-Tiger. Ị na-anya, ị ga-afụ na Defi-Tiger adịrọ na skrin ekwentị. Anyị ga-edetuzi adreesị kọntraktị anyị depụtara oge ahụ. Anyị detuye, anyị achọọ ya, ọ ga-ebupụtara anyị Defi-Tiger. Ị ga-afụ na Defi-Tiger egosiwego. Ife ọzọ ị ga-eme bụ na ị ga-etinye ego na ị chọrọ igote na BNB. Itinye ego na ọ ga-ebupụtara gị ife ọ pụtalụ na Defi-Tiger. Ife ọzọ ị ga-emekwa bụ na ị ga-aga na settings ka ị wee malụ na slippage tolerance dị ebe a na ọbụkwa nke ezigbo ya. Ịchọkwa itinye nke ezigbo ma nke ọbụla masịrị gị ka azụmahịa wee gaa ọfụma. Ị na-anya na mgbada skrin gị, ị ga-afụ ebe edelu swap. Ị ga-emetụ ya aka, ọ ga-egosikwa gị ebe edelu confirm. Ị ga-emetụkwa ya aka. Imetụwana ya aka, ọ ga-egosi gị ozi na-egosi na igotego Defi-Tiger. Ị ma na igotego Defi-Tiger. Emechaa nke a, ị ga-anachi ya na akpa ego gị nke bụ wallet. Ife ị ga-eme bụ na ị ga-refresh ka ị wee fụ Defi-Tiger igotelu. Ị na-anya ọfụma, ị ga-afụ na ego one Defi-Tiger pụtara adaghị egosi, mana nke Wikicat na-egosi. Ife kpatara ya bụ na etinye bụ Defi-Tiger na CoinGecko mana CoinMarketCap ọ ife melie. Ọ bụ otu a ka unu ga-esi wee welu BNB wee gote Defi-Tiger. Daalụ unu.